nwanne m enwere ihe nsi ka bịa ka karịa okwu m n'abalị a tala ezigbo akpụ mmekwu ya rọ ka o si wee dị sọọsọ ihe m amara eme bụ na mma mkparị mmadụ abụ nwa afọ Igbo abụ m Christian and anụ m asọ mmehie nsọ rinne and m etinye aka n'ihe ọjọọ mana ihe ọbụla bụ ihe ọjọọ mfu ya kpọọ ihe ọjọọ mma akpọ ya ihe ọjọọ mma mkpanata ajọ omume ihe ọma okwu m bịara ikwu n'abalị a ewere ndị nji maka ha bịa 1 bụ maka okwu Ogechi Okeke Njaka. Number 2 bụ Ebuka Obi Zion Ministry. Nke 3 bụrụ jee park okwu anyị ọnụ. Nke 4 bụrụ gọvanọ eziokwu. Nke 5 bụrụ nwaja. Nke 6 bụrụ Ezugo Global. Nke 7 bụrụ ije ụwa. Nke 8 bụrụ Akụ Zion Dunu ka ọ gịnị ka a na-akpị ya CEO of Zolobitas. Asị m ka m bịa ka m gwa unu ka ọ dị unu and ihe dịka ọ bụ eji mara unu. Adị m agba Saga agbanụrọ m Saga ndị mgbanata Saga mana ọkwa ifu platfọm a m ekwunata eziokwu. Ewere okwu Fada Nwebe Joy bịa kwuwe ngere o kwere okwu disclaimer about evangelist Ebuka Obi. Kwuo okwu disclaimer that Ebuka Obi supposed to come out publicly or secretly to disclaim Ogechi Okeke Njaka. Ịma na oge nwa Herod na-ewe iwe ka o si eme maga ụmụ amansi ụmụ nwaanyị na-eme papa ya na-ajụ ya ihe na-eme ya si ya gbara ya egwu ọjọọ papa ya si oke ngwa ya mention anything ọ chọọ na ihe ọbụla ọ chọọ has been granted na a ga-grant ya ọ gbakwuru mami ya which is na ha wevu aim ha wee target ezi omume na-arụ ha afọ Gospel of John the Baptist na-arụ ha afọ ka ọ gbakwuru mami ya si mami ya kedu ihe ọ ga-agwa papa ya ọsịa ya gwa ya isi John. Number 1 before ikwu okwu disclaimer Fada Nwebe Joy ị ga-ajụ ajụjụ kedu onye ziri Ogechi ọlụ ọ na-alụ. Ị ga-anọkata mere ntameri imo Ebuka Obi na-anọ na social media 247 ọ ghara asị na ọfụnụrọ ka a na-ekwu okwu disclaimer ọbụrọgwa bụ onye izikwuru ọbụrọgwa bụ onye ịtọ ọbụrụ na ọsịrọ na ọda anụ gbamgbati mgbam na-ada na social media otu Ogechi si eme otu Ogechi si akparị ndị mmadụ otu Ogechi si ebuli ndị mmadụ otu Ogechi si agba ndị mmadụ saga otu Ogechi si akparị ndị mmadụ. He has never said a word. Ebuka Obi cannot bully Ogechi Okeke Njaka bulie ya n'azụ because a lot of things is involved. Onye ọbụla ya na Akụ Zion ma na-emeka ihe ọfụma mana Akụ Zion bụ Akụ Zion ọ na-aza Akụ Zion and ọ bụ onye Zion mana Ebuka Obi na Akụ Zion bara na obi na ha na-adị na mma ọfụma. Now ka m gbuo yi n'ikpirikpi maka anaghị ekpuchi afọ ime aka asịbekwe m na Ebuka Obi ziri Ogechi Njaka mewe ihe ọ na-eme mana onye jụrụ a na-ene anya ka onye mmadụ ndụmọdụ ọjụ na ọmanye onye ahụ ndụmọdụ jụkwanụ na ọma mkpu okwu jụkwanụ na ewere ihe ọ ga-emewu about it. O kwesịrị ka a kpọtazie ya wayewu ya ndụmọdụ since Ogechi Njaka ji wee na-akọ ihe niile ọ na-akọ na-eme nta na-eme imo aya nụrụrọ midia anụnụrọ right from oge ọ kpọkọ jee park ha gọvanọ eziokwu ha mewa appreciate akụza mewa appreciate a na-eme transfer not just appreciation akọrigo akụkọ akọwa agbawa Saga owe hazi gbawa onwe ha wọ emepe more than 20 WhatsApp group ebe ha na-eme meeting I don't know what to call it ka nghara isi maka akwụbụ m na mama mkparị mmadụ amamụdị meeting ha na-eme mana ihe nchọpụtara na meeting ha bụ onye ọbụla na-ekweghị ha na gọọmenti ha onye ọbụla na-ekweghị ha nọrọ ebe ahụ
tarnish image that person. Not about deal with that person. Not about pull the person down. Not about bring your page that person. YouTube, yeah, Instagram, yeah, whatever, Twitter, yeah, TikTok, yeah, down. Make that person to what nothing. Frustrate the person. As far as says, ni kweyo no to nde o2 nde Zion ministry. And all those things cannot be happening without a backbone behind that. Because JPAC anaghị akpa ebiye na adịrọ. I heard that JPAC came into Zion ministry. She take over all the medias. Ka ọ bụrụ the head of the media department. Si ebe ahụ baa na Seraphic water, baa na Seraphic oil, baa na Seraphic hospital, baa na nke a, baa na nke a, baa na all the ihe niile ebugo biwe na the ministry. Ka o mewe advert kuwe maka ajụ. As I heard though, ajụ. Now, a way problem, way clash, atakolowa after ka ha kparịchara ihe niile ha kparị. One, if Ebuka be supposed to disclaim, put up a disclaimer. Oga Apariwa, Reverend Father Ejike Mbaka, Ebuka could have stood up. Rebuku Ogechi Njaka, Rebuku Ako Zion, Rebuku JPAC, Rebuku Governor Ezioku, Rebuku Eguzugo Global. Mana, he never did in all these things in Ine. Onye obuna ebe obuna na sekwa azegbakwa. God forbid. God forbid! Will I be a man of God? I'll be preaching something I am doing. I'll be preaching against what I am doing at the back. Somebody sekwa azegbakwa. Now, after all those things in Ine, a was a problem, serious clash between them JPAC, Governor Ezioku Ako Zion, Ogechi, Nushite Ezioku. She now took over because Ogechi ada abia ebe ọ na-abia ọnọrọ just brave from member. She would like to head everything. That has been her pattern. Onye ọbụla si n'ihe Ogechi na-eme dị mma ya mụtakwude mmadụ Ogechi na nwoke ma ọ bụ na nwaanyị. Now, disclaimer aha adịghị oge aha na-akparị Fada Mbaka. Disclaimer adịrọ anywhere. So ebe anyị fu disclaimer bụ oge Jonathan's key padlock ya na oge onye goro ụlọ 500 million goro ụlọ Helen ka ogene goro ụlọ ebe aka ifo disclaimer. And disclaimer ewe ka esi we hang gather disclaimer. Now, until Ogechi fell into the hands of people that she has offended, we have never seen anything like disclaimer from Ebuka Obi or any of these group members. One, when these group members but they divided, clash de agasu. And they agasu shiri ike ekwu ebe Fada nwebe joy gbara ga say no na Ala Igbo ka ọ na-afa na-eme tribalism. Onye Igbo mepe ministry 1 year fight we amaghị ebe ọ na-akpa aga. Fada nwebe joy I know before was kicking against all the evil that he was seeing. Mana eweze ebe ọ kpaga mana o webe oge okwuru okwu Fada Mbaka bara Ebuka Obi mba. That is one of the highest disclaimer mmadụ ga-eme say na ọmakwa onye ha na-akparị na ọmakwa onye ha na-ekwu maka ya na ha ka jekwe yi Fada Mbaka biko. He said it and he repeated it again. Na Mbaka bụ Mbaka. Na ọ bụrụ oge Fada Mbaka na-eme ihe o ji bụla agụ ihe agụ ji akpa ike dị ya na mbọ. Who is him to challenge Fada Mbaka? After that, Fada Webe Joy cautioned and rebuked Ebuka Obi. Now, Ebuka Obi never rebuked Ako Zion, never rebuked Ogechi Okeke Njaka, never rebuked Ezugo Global, never rebuked Ijowa, never rebuked everybody that was. Even up till now, go to Ogechi's page. Careful, Ewuye Governor Ezioku Boha, wasted old people, wasted. All the people on a platform Ogechi Keta, they are old. Where was they? Where were they when Ogechi na akpike? Na-eme ụzọ onye agwa na where we are there. And the ọnụ mmiri okwu ha adịrọ ọ dịghị ndị so obi ha na-eme ka ha na-anyọ biko mana ha ada ayọ biko. Go and mark my word, eso okwu aka n'enu rapụ Ogechi. Ogechi will do worse than this. Ogechi will do worse than this. Ma disclaim ya o, ma disclaim ya. It is too late for Ebuka Obi pụta kịta si na disclaim whatever Ogechi meru
more na-eme. All the too late. And they should run fast too, because okwu ọbụla ifuru a na-ajoin Ogechi Njaka ka ga-anọkwa na detention a na-ajoin ya, and ọtọ na-jump bell. Ọ bụ nọ 5 years time ka ekpechere ikpe Ogechi, because ana m ene waja na ka ọ na-akọ ihe ọ na-akọ na-ekwu about unity and peace, forgiveness. Waja, where were you people when Ogechi was bullying people? Where were you people when Ogechi was bullying people? Na-akọ ihe a niile ọ na-akọ. Oge ofe ayọbada na matuari, Ogechi na-akọ ihe niile ọ na-akọ. Ogechi mesịrị afa Bebioko up. Seaman Globals na ndị otu ya. Even you waja. How many of you has called for reconciliation, for attention of Ogechi, to ask Ogechi to step down from her character of indecency? I was expecting to see such video. Ebe a na-ekwu okwu that they rebuke Ogechi or this and that. Everybody was trying to make out meaning out of Ogechi's video. Majority of her followers and fans was enjoying her bullying. Now, where are all those followers? How many of them did you see in court? I expect to see a crowd gathering, waiting when she will arrive the court venue, to see them shouting, "Leave Ogechi, let her go." None of them to see now. John Cena, can you see me? Life. Now, all these things have jammed together. It has been a disaster. It has turned to be out a disaster. Iya na fuzebuna nwunye Ifeanyi ga na Zion Ministry buweri amụma na ndị gburu di ya na na-achekwa igbu ụmụ ya. Now, without clarifying that woman of Saga, Ogechi ji afa di ya gba, mana nwunye Ifeanyi nọ na Zion Ministry na-eburi amụma na ndị gburu di ya na-achọkwa ụmụ ya na ụmụ ya ka a chọziri ife esi. Now, I believe today that the highest prophecy I gave Buria was to tell her what conspired. Merafa dia jiwe on internet space. It will disgrace carrying nka. It will disgrace carrying nka. Na ye bụ eziri amụma kpeweri ekpere. Nwunye Ifeanyi has been alive all the days of her life. Ụmụ ya dịkwa ndụ. Eweri ihe mee ha. Death. Iya emere Ifeanyi what of obu no Ogechi Njaka, what of obu no onye na-eburi amụma no condition aha Ifeanyi no nọrọ na mortuary. A na-ebita afa ihe aha na-ebita afia. None of ka a na-ebita afa Reverend Father Ejike Mbaka, or ka a na-ebita afa Ifeanyi ka a na-ebita afa Seaman Globals, or ka a na-ebita afa Bebioko, ka ịfụrụ ka abịa si na akọshọn ihe na-eme bụ na akụ Zion na-etu Ogechi Njaka afa. Na-akpọ ya karịsịa akpọ ya all sorts of narrow of name. Otu ọbụla esi wee kwuo okwu ezugo global ma otu ọ ga-esi kpọje isi na ma otu ọ ga-esi rọgọọ ya ka o wee banye ebe ọ chọrọ. The same thing n'ije ụwa. Kwafọ m ije ụwa ebe o mee vidio ebe Ogechi na-abịa court. I had watch ihe si ya n'ọnụ apụ. Na ote unu jidere Ogechi na problem Nigeria adịgo over. Fuel agbadago na-aka eri. None of these people chọrọ take a precaution, chọrọ ịdị cautioned. Kama ha na-ebuli kwari indirectly na-aga. Now, onye ọbụla si na ọ chọrọ ka si na ihe Ogechi na-eme dị mma, ma ihe Ogechi mee dị mma wenye aka ya enu. Ka nkwuwa ofu okwu ga-eme n'isi ya na ezinụlọ ya. Iwenikwa aka ga-enu support kwa Ogechi. Sikwa na ihe Ogechi mee dị mma. Ogechi na ideri ntaramahụhụ. Ka Ada Herod requesịrị isi John the Baptist, ọ na-egbuteghị isi John. Ọ bụ na John survive ya na-agwa ya na Ada Herod requesịrị isi ya, ọkwa ọ ga na-ada otu ya. Judas, oge Judas rere nna ya ukwu bụ Jesus Christ, what happened? Was he forgiven? Ogechi preached against forgiveness. Ogechi me poster ijele wepụta ya kwuo okwu obituary. Nigeria has gone. Ujera ungo. There's nothing like forgiveness. Now forgiveness is a waste of time. O buliri
Ebonyi son, bully J-Pack, bully and do to ya. Call all manner of things about forgiveness. That they are totally against forgiveness. Niana be power nime nonsense a power gazo. This lady was used to make Christianity to worth nothing. For Christianity to be the test. Now, name be Ogechi Njaka na bekwe 2 weeks so na detention. Ona bana ekwe go ka arapia, ka release ye ya. Ezu global canon na talk rubbish na ga life. Na common sense. Ochori di reason ochori ka akoko bara uru. Ochori ese na ihe akwa. Ochori de la ilo ma okwusi ime ma video. Ihe na-ekwu okwu bụ na obere onye je court na ekpegbu. They are still in court. The matter has what the vernacular court. J-Pack and no ka J-Pack na-ekwu okwu na-asị bụ na ewu oge akpawa reconciliation, peace and whatever. Gịnị wee mechekwa eme Ogechi nọkata pull out. Bidokwe Saga again. Bidokwe mkparị ahụ again. Asị ya ka ekpechepe ebe peace na ọ ga-ayọgide yo everybody o mejọ yọkpa. Mana my fear bụ na ndị a niile na-ekwu ya have never said anything. It's but few na-ekwu everybody Ogechi bully Fada Mbaka. Do you know what it means by put on public social media? Si na Reverend Fada Ejike Mbaka goro ndị dibịa na one ka eje na ngwa ọkpala. Na korobish kocha ko. It was some certain things Ogechi kwuje maka Reverend Fada Ejike Mbaka. I don't have to come online and say because all the annoying. Ewe di ihe ndị bloggers na aka eri bụ nke eri ụfọdụ ekwegori okwu forgiveness na-emebe eme. Let me tell you, Ogechi ga-ebugodo ụzọ gbaghara owu ya. Ogechi ga-ebugodo ụzọ gwa owu ya eziokwu. Ịma ka esi agbakiri ya na nkịta ipulu Ogechi out. Ịma ego a na-ekwe ka ekwe nka ka ama na ga-esiwu n'azụ pulu Ogechi out ka ọ gbapụ ọsọ gba na America. Unu ama ihe na-eme presently kịta. Ogechi, have Ogechi forgiven herself? Have Ogechi tell herself the truth? I am ready ịwụsa ihe a niile. Inu ama consequences. Meriam justice. Can I have God in Meriam justice? Because I jewe ba because no God ba anime Meriam justice. God bikuye ba anime ako Zion. Nezugo global has discouraged where you see not Nigeria. And then you go global is trying to beautify it, to make it to become that na hamo masi Ogechi na all these things was planned and arranged. Na man ga arrest Ogechi. No how was Ogechi go for the arrest. That it will be handled. Ofu onye nwa ya ka nna anọ ka ọ si mgbe olu mana ihe na-ekwu nke m is this: disclaimer or no disclaimer, the only person ga-redeem whatever he has stood in the spiritual realm to declare and to decree with anger is Reverend Fada Ejike Mbaka. Make it disclaimer from now to tomorrow. All these people were handy, no matter how secret it is. Man, you were handy. Na Johnny Ogechi, he gets so kitten taramafofia. And let me tell you, for all of some of you that are talking about Ogechi should be released, can I forgive Ogechi no sell? All of you are who you na kobo. Amansikunu name. Because unu the implication of what Ogechi has committed. Ogechi or the Gnimo Bio tie for ya, nor the sorry Nimo Bia. Hama game. Okoko and Mokoko Bogechi. Mwany refuse rain on day man. Mwany na nudi. Mana since yani engineer me when come posunu potake furkatia na timbu na aka ya drokuya o ni yoyo mete ya dokuya nisi. Have you heard anything? Unu abundi na abochere Ogechi. Ndị ụmụazị Ogechi Njaka, ndị na-agbachite Ogechi, ndị chọrọ ka Ogechi ka hapụ ya, ndị sị ka forgive Ogechi, ndị chọrọ ihe ọ na ome ihe mere emego, ndị preachers. Shame to you people. Asị m ihe na-emegbu unu. So Fada webe joy, ka kpọwere mkpụrụ Ogechi obi ekpere ka ọ nabata Chukwu n'ime mmụọ na eziokwu. Ọ wụsagokwa ụwara. Ewebe ịkpara gaa n'ebe Ebuka Obi nọ. Kapụta wee ebe ahụ ewere onye na-emeri anyị fụrụ na-eme ministry ya waji aka eme ihe na-eme ya waji aka eweta nsogbu dakwasịrị ya wepụ aka na some certain things. All these people niile ya na-akpa so he cannot do without social media. So ọ na-achọ ịgwa anyị na ebe o si wee mee ka ministry ya ebe ministry ya si wee dewa crowd bụ through social media and ihe dị na ya. So we have come to believe preacher ebe a sara ụkwụ
n'ebe asị ya ekpere general prayer ka ọtụrụ video pictures are uploaded as a profile pictures. We all have seen it now. So let's call a spade a spade. Ihe anyị na-ayọ bụ ka mkpụrụ obi Ogechi ka ọ gbanwee n'ime mmụọ na eziokwu, ka ọ nabata Chukwu asị onye gwe ya na-enwe nzọpụta ya, chegharịa ma chigharịa, tụgharịa uche ya ma gwa owu ya eziokwu. Ọ ga-ebugodo ụzọ dị sọrị n'ime owu ya, gwa owu ya eziokwu. Daalụ.